Tọmanụ ụmụ ọdịnala Igbo kwọmanụ, asị m ka chi nkwọtata kwọtara anyị ndụ, kwọtara anyị ihe ọma, kwọtara anyị ogologo ndụ na ahụ isi ike, ihe akụakụ na ihe enwewe, udo na ọganihu. Anyị gbuo n'ihu ka anyị bute ihe ọma, anyị gbuo n'azụ ka anyị bute ihe ọma, n'aka nri anyị ọma, n'aka ekpe anyị ihe ọma. Asị m ka ọma ka meela anyị niile. Anyị ga-apụta ife, anyị ga-ede ude. Anyị si ka chi anyị na ezumezu anyị n'afịa nkwọ niile na-azụ n'ala Igbo tata zụtara anyị ihe ọma, zụtara anyị udo na ọganihu. Onye chụọ anyị ada bịara egbu anyị gburu onwe ya. Onye si n'isi anyị wa na aja ya were isi ya wee gbara aja. A sị m na anyị ga-apụta ife, ihe ọma ga-emela anyị. Akara anyị ji wee bịa ụwa ga-apụta ihe. Onye si na ya ya apụta ihe na onye agha ya apụta ihe. A sị m onye chụọ anyị ada, onye si na ya ama mpụta, onye agha ya pụta. Otu anyị kwuru ya ka ọ dị tata nkwọ na eke na orie na afọ n'afịa na-anọ ụbọchị na-anọ. Akwa m onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ya bụ ụmụ Igbo, ka anyị cha niile na-achịta n'ọdịnala, maka na ọdịnala bụ usoro ndị nna nna anyị ha, usoro ndị mbụ na ndị egede ji wee bie ndụ, wee bite ndụ aka, wee chaa isi awọ. Ndị Igbo si gịnị? Na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ. Ọ bụ dị na ịnọghọ n'ọdịnala ka gị na chi gị ga-esi wee dị na mma. Ọ bụzi na gị na chi gị wee dị n'izu, ị mara na nke gị ekponwekwe. Isiokwu ji maka ya wee bịa tata bụ maka ka mmadụ ga-esi wee gbupụta onwe ya na abụmọnụ dị na ngwuru. That is how to liberate yourself personally or general family liberation from family curse. Firstly, enwere many things nwere ike ime contribute ma ibutere ngwuru ọbụla abụmọnụ. Nke mbụ bụ ngwuru mere abandon ihe ha ji wee bụrụ odogwu. Ngwuru mere abandon, either mmụọ ha kụtara na ngwuru, mmụọ na-enyelụ ha aka mgbe ndị nna nna anyị ha dị ndụ, mmụọ ha ji akpa ike, mmụọ ha ji wee ike, mmụọ ha ji wee pụta ihe, mmụọ nyelụ ha aka wee pịawa ndị ilo ha azụ, mmụọ ha gbakwuru mgbe a na-emegbu ha si ya nyelụ ha aka, mmụọ ha gbakwuru mgbe nwa na-akọlụ ha. Mana all of a sudden ejewezi ụka, neglect wazie mmụọ ahụ. Not just that na neglect walụ mmụọ ahụ, emewe mmụọ ahụ all manner of accusation na mmụọ a bụ nke a na o melụ nke a, o ji wee gbagokwa, o ji wee gbada. Ngwuru dị ụta ebugolu ihe a na-akpọ family curse from ancestral deity dị na be ha. Ha nidiri ime gịnị? Liberate onwe ha, maka ihe dị ụta na-ebutakwa ọnwụ na ngwuru. Ọ na-ebutakwa mmadụ nọkata ọ dapụ ọnwụọ. Ọ na-ebutakwa aka nkọchasị, mmadụ gakata n'iru ọ na-aga n'azụ. Ihe ọma bịawalụ mmadụ, onye agha mafia. Ọ na-ebutakwa ọnwụ ụmụaka a na-amụ ọ na-anwụ. Ọ na-ebute a lot of ụchụ, blockages and setback. Ihe ọzọ nwere ike ibutalụ family abụmọnụ dị ụta cause bụ na ha na o nwere nwaanyị ha megburu nwaanyị ha nụrụ anụ, nwaanyị wee rigide arịrị wee bụọ ha ọnụ wee nwụọ. Ma na ha megburu nwa ogbenye, ma na ha gburu mmadụ, either nye ya na ndụ or for whatsoever reason ha ji wee gbuo mmadụ. Mgbe ahụ onwe ndị mgbe gburugbu ahụ ha na-enye mmadụ, were mmadụ na-egwube ọgwụ, were mmadụ na-egwube arụsị. Ọ dịrọ mma, ọ dị njọ. Onye ka m ji agwa ụmụ Igbo,
isi na ị na-achịtara azị n'ọdịnala and na ọ ka aga obi ime ihe gbasara ọdịnala. You have to know your family and your lineage history. You have to know about yourself. You have to know. Ọ bụrụ mmadụ niile ga-agbabalụ gị afọ gbapụtara gị ihe nna mụtalụ nna gị melụ. Ọ bụrụ mmadụ niile ga-agbapụta nwa ya n'afa. O nwere onye ihe eje na nke ya ihe gbasara gị nwasef ọfụbe ya ọfọzie nna gị nna gị nna mụtalụ nna gị nna gị. You understand? So you need to ask questions on your own. Apart from afa, which onye Igbo ọbụla mara, afa dị very very important na ndụ onye Igbo ọbụla. Ka m si ekwu na mbụ na mgbe ekụziri ihe gbasara afa, sị m na afa abụrụ ihe ọ ga-abụ ịgba ya once in a lifetime ije ezu ike si na ịgbachana. Afa bụ ihe ọ ga-abụ ịnọkata ije jụọ ese kedu ka ndụ gị dị, kedu ka ezinụlọ gị dị, o nwere ife na-akwụchiri gị ụzọ na be nna gị, ọ mmadụ metara ọ mmụọ mere. You understand? Iwe na-ajụ ese ndị a ọ dị very very important because a lot of people amara na some of the predicaments ha nwetara onwe ha n'ime ya today was a result of gịnị ihe abụmọnụ ngwurube nna ha bụ because of ụdịka ndụ ndị nọrọnụ before anyị nwa abịa mere. Ana m agwa ụmụ Igbo si ha ọdịnala dị mma mana anyị ejekọghị ime ụdịka nke some of them mere them because some of ndị Igbo mere alụ. Yes, ka afọ ịdị ka ọ na some of ndị Igbo mere alụ. Ihe emezi imagine mgbe mmadụ ya ejejeje jee nye mmadụ na ndụ wee were ya wee gwube ọgwụ. Enyi ya nwoke nye nwaanyị were ya wee gwube obi. Mgbe spirit ndị ahụ ha mere ihe ahụ biniri ha na-akpa ike na ngwuru ahụ. We have to come back but we have to reform all these things. Anyị ga na-achịta azụ maka na ekwenyere m n'ihe ọbụla mmadụ siri mmụọ ya nye na abụọ so this is what I will give to you if you do this thing for me. Onye aka mmụọ ahụ ga-anya ya. Ọ bụ na isi mmụọ gị na-asị enwerekwa m isi mmadụ m ga-enye unu. Ihe m ga na-enye unu bụ aịta ọkụkọ. Ewu niile egbu nkịta isi ha nkịta, ewu, ebini, efi. This is all that I can offer to you people. Unu chọkwa anything other than that. Mụ enwerekwa ya. Ama mmanye ga-amanye. Maka na nke ahụ ị gwara ha, agreement gị na ha na-abụ ka ha na-ege. Ịma na efi is equal to mmadụ. Ọ bụrụ na ị chọọ igwube ọgwụ ịchọ ka ọ na-eke ike iwere efi gwubi ya ma ọ bụ na ị were ego efi. Unu kwụsị izu ụmụ mmadụ n'ori wee na-egwube ọgwụ na ọ dịrọ mma maka ọ emetacha ya emetọlụ ndị ka na-abịa abịa. Ya bụ ọ bụrụ na family be nna gị na ịnụgo history of your family ma ọ na-afọ agwalụ gị na family be nna gị nwere mmụọ ha fere ma ọ na ha gburu mmadụ mgbe gburugburu ma ọ na ha megburu nwaanyị n'afọ ime nwaanyị ahụ wee nwụrụ wee kọsụọ ha. This family needs serious cleansing of which some of them nwere ike ha mechaa ya n'aka ya it will not work. Onya ka o jide mkpa ịgba afa ịgbagodo afa ịmalụ this thing ọ ihe dibịa nidiri bịa meelụ m ka ihe mụnwa nidiri ime n'aka m. Ịdị fortunate enough ọ bụrụ ihe ị ga-eme n'aka gị sosi ihe ọ ga-agụrụ gị bụ ọ bụrụ na ihe family something ọ dependere how severe the case dị. Onwe nke na-eri efi, nwe nke na-eri ebini, nwe nke na-eri ewu depending on how serious the case dị. Unu ewe gịnị wee cleanse onwe unu set onwe unu free from that bondage. Onya bụ ịbata na family onwere one single person na-aga n'iru. Onwe family ọ ya bụ ịbata like this efu na onwere ndị onwe ka ọ bụrụ ofu onye bụ ihe jisi ike na struggle na-etiwa isi ndị ọzọ niile abụrụ oho ụmụ ha. Chetakwa na gị nwa bụ nwaanyị nọ na ngwube nna gị si after all if I marry out. No. Remember that tomorrow those things esobe ụmụ gị ụmụ ahụ e mụrụ na be di gị maka ikwu nne ha bụ na be nna gị. Ọ bụrụ na issue of na o nwere mmụọ agọlụ na be nna gị a neglected, you can quickly were ọkụkọ gbara isi onwe nke gị ma ọ bụ na ị ma na ndị bụ n'ụka karịa ha n'ahụ.
ime onwe gị agbụrụ mgbupụ onwe gị from that thing gị na ha emezie. Mana ọ bụ ha na issue of na egburu mmadụ na family ma ọ na-emegbugide nwaanyị dị ime ọnwụọ, hi, to appease that person's spirit is very difficult. It is not something you can do on your own. Ihe na-agwa gị bụ na 60 or 50% of some ngwuru na ala Igbo a mere ya mgbe gburugburu mere all these things a na-agwa gị. In fact 90% of ala Igbo ngwuru dị na ala Igbo a felu mmụọ mgbe gburugburu. 90% nwere mmụọ ha na-enye ihe na be ha every morning. Mana the case of imegbu mmadụ, iji mmadụ gwụba ọgwụ, imegbu nwaanyị dị ime ọ nọ n'afọ ime wee tagide afọ wee nwụọ, so many families na ala Igbo a mere ya. Some of our fathers have forgotten. Some of them don't even know this history. If we have to go nwaanyị for a very long time, that we need to come back. We don't just need to come back and understand that this thing happened and this thing is into existence. We have to come back to understand that those things happen and it's still existing in our life because on making on our bachelor and user. Then and try as much as we can to work towards it. Work towards it by liberate onwe gị ka ha fe wepụta isi na mmadụ na-eme gị na nọọ mmụọ na-eme gị. Same thing is applicable to ndị na-eje na mmụọ na-ekweta mmụọ nkwa ya nye ha nwa, that in return they will give them goat or they will give them ram or they will give them cow. Ikwesie mmụọ nkwa ichepu 10 years, 15 years, 20 years, 30 years obido ghasaba ihe na comment nwa gị ọ batahara na family go ghasa everybody. Ọ bụrụ because of ordinary ewu ma ebine that you can decide say okay this month may save ego, I will buy it and I will go and settle that date. Ka anyị kwụsị ijike n'aka anyị na-ekechi onwe anyị ka ọ bụgodo nọ nke ndị Igbo mere some of the bad things ndị Igbo mere ka anyị na-try ime gịnị rectify. Ka anyị nwa bụ ndị nọkịta kwụsị ime gịnị ikechi onwe anyị. Ọ dị ka ije kwuru dibịa si dibịa lụọ ọrụ m ọrụ a yogide ya out of pity onye ahụ alụọ ọrụ gị ọrụ a, in return I will do this thing imeri ya. Ọkwanụ mmụọ ya na onye ahụ nso bụ ihe ga-apịawa gị azụ because ha ya agbago ụgwọ ya definitely. Ha ya agbago ụgwọ ya, gbaa ụmụ gị ụgwọ ya definitely. Ịnwụzie echi kedu ka ụmụ gị ga-esi wee trace taa na o nwere dibịa ikwelu nkwa ya ma elu gị ihe iwe jide ya na mmụọ ya na ya so ụgwọ. Ọ dịrọ nụ mma. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbarọma ụzọ mmiri. Sitekwana abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba afa mmiri emi na-alụ ọrụ mmụọ dị iche iche. My mission is to make you to understand the truth about ọdịnala ka ịghọta na ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nkụzi taa ma ihe ndị nna akụzi na bụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp number na 070-373-11663 mgbe ka emesịa anyị.